Chineke anyị na-ejere ozi bi n'otuto nke ndị ya. Ị na-enweta ụfọdụ ọnwụnwa n'ihe ịma aka n'oge a na ndụ gị? Nye Chineke otuto. Ọ dị gị ka atụbara gị n'ụlọ mkpọrọ? Nye Chineke otuto. Ị na-eche echiche ịda mba n'ihi ọnọdụ gị ugbu a? Nye Chineke otuto. Ị nwere ngwa ọgụ dị ike iji gbanwee ọnọdụ ịnọ na ya. Otuto Chineke na-ama jijiji, gbajie agbụ, ma tụghapụ ndị mkpọrọ. N'oge dị mma, ka anyị too Chineke. N'oge ọjọọ, ka anyị na-eto Chineke. Ọbụna karị, ka anyị na-eme nke a. Onye nkwado ahụ ekwere na nkwa, Mmụọ Nsọ, ga-eji ike dakwasị anyị. Anya mmiri nke mgbu anyị ga-aghọkwa anya mmiri nke ọṅụ. Ụtụtụ na-atọ ụtọ.